akọwago mkpa dị na ndị steeti a ga na-asụchasị ahịa ọbụla dị na gburugburu ha oge ọbụla n'oge ọ na-akọwapụta nke a n'etu o si wee dị oke mkpa ka nnukwute chief protocol nakwa osote chief of staff nye aka na-achị steeti a Maazị Chinedu Nwoye nọ wee kpọkuo ndị steeti a ka a kwụdosie nnọọ ike bụ agha megide ọkụ ọgbụgba dịka ọ nọ wee na-akwa arịrị maka ọkụ ọgbụgba ahụ dapụtara n'ụlọ akwụkwọ Community Secondary School nke dị na Nnọfịa n'okpuru ọchịchị obodo Njikọka na Anambra steeti. Ka Ngozi Obileri kọtọpụrụ gị akụkọ a. Ndị soro wee gaa ya bụ njem nleta na ya bụ ụlọ akwụkwọ gụnyere kọmishọna na-ahụ maka economic planning na budget bụ Oriakụ Chiamaka Nnake, igwe ọdịnala nke Nnọfịa bụ igwe Daniel Obele, onye president general nke Nnọfịa Town Union bụ Maazị Daniel Okoye na ụfọdụ ndị ichie igwe ọdịnala Nnọfịa. N'okwu ya ngwa ngwa ha gachara nleta na mpaghara ụlọ akwụkwọ ahụ bụ ebe gbara ọkụ ka Maazị Nwoye kwararịrị na ihe butere ya bụ ọkụ bụ ọhịa nke a na-asụchaghị asụcha, bụrụkwa nke dịdebere ọtụtụ ụlọ na ya bụ ụlọ akwụkwọ, ma kọwaa na ọ bụrụ na asụchapụziri ahịhịa ndị ahụ, ya bụ ọkụ nke ndị na-achụ nta gbara na ọhịa ahụ ekwesịghị ịga ma metụta ya bụ ụlọ. Ya bụ Maazị Nwoye, onye ji ọkwa dịka Chief of Protocol nke Gọvanọ Soludo, kọwara na ewezụga oku ọkụ ọ kpọrọ ndị Anambra State Fire Service na ya bụ ọkụ gara ịgba ụlọ akwụkwọ ahụ niile, ma rịọzie gọọmenti steeti a ka o bigodo ododo gbatara ha ọsọ enyemaka ịhụ na arụrụ ya bụ ụlọ ma weghachitekwa ụlọ akwụkwọ ahụ otu ọ dị na mbụ. Tokwa otu onye ji okwu ya gba izu n'obodo Nnọfịa bụ Maazị Donatus Obele maka ọtụtụ nkwado ọ na-enye ya bụ ụlọ akwụkwọ site na ịrụgharịcha ụlọ dị ebe ahụ na ọtụtụ ihe ndị ọzọ, rịọzie ndị Nnọfịa ndị ọzọ gasị n'ebe dị iche iche ka ha ṅomie nzọụkwụ ya. N'okwu nke ya, kọmishọna Nnake bụ onye na nka dọrọ aka na ntị nyegara ịdị na-agba ahịhịa ọkụ ọkachasị n'oge ọkọchị, ma kọwaa na ya bụ ọnọdụ na-ebute ihe nhịahụ nke ukwuu, dịka ọ kpọkwuru ndị Nnọfịa niile ka ha jikọọ aka ọnụ ma rụgharịa ya bụ ụlọ ka ọ dị mma. Onye igwe ọdịnala nke Nnọfịa bụ Igwe Obele toro nnọọ ndị Anambra State Fire Service maka ịgbata ọsọ enyemaka aka ọkụ bụ nke ọ kọwara na ọ bụ ya kpatara na ọkụ ahụ agaghịzi n'iru, ma tụọ aro si kama a ga-ahapụ ala ahụ dị na ya bụ ụlọ akwụkwọ ka ọ tọgbọrọ nkịtị na-enweghị ihe o ji ya eme, ụlọ akwụkwọ ahụ bido ịrụ ọrụ ugbo na ya, ma gwa ụmụntakịrị na-agụ akwụkwọ ebe ahụ ka ha gbuchapụsịa afịfịa dị nso n'ụlọ akwụkwọ ahụ gasị ka ụdị ihe ahụ hapụ ime ọzọ. Nọdụkwa n'oge ahụ kpọkuo ndị Nnọfịa ndị nọ n'ụlọ na ndị nọkwazi n'ebe dị iche iche ka ha nye aka idozigharị ya bụ ụlọ akwụkwọ. Onye ji ọkwa president general nke Nnọfịa Town Union bụ Maazị Okoye kọwara na tupu ya bụ ọkụ agba na ya bụ ụlọ akwụkwọ emebiela na-adakpọsị adakpọ ma bụrụkwa ebe ekwesịghị na mmadụ ga-anọ, rịọzie gọọmenti steeti a ka ọ gbatara ha ọsọ enyemaka aka ọkụ ka a hapụ ihepụ ihe a na-akọ kọbakwa ihe ọzọ maka ọdịmma ụmụ akwụkwọ ahụ. Oriakụ Elizabeth Obidi Ebube bụ onye isi ya bụ ụlọ akwụkwọ kwararịrị otu ụlọ akwụkwọ ahụ dị ma kọwaa na ọ bụrụ na enweghị ihe mere ngwa ngwa na akụkọ ọzọ a ga-anụ na ya bụ ebe nwere ike ịbụ ihe ga-ewepụ ndụ mmadụ. Kpọkuzie gọọmenti na ndị Nnọfịa ka ha nyere ha aka. Abụ m Ngozi Obileri.